South. Hey, guys, are late or how am I gonna? Market they are late. I got a weekend to go and meet her.
I do it. I do it. Then you have to phone the fortune. The more I am happy. My I'm the room because I'm not for again. Now I'm not for again. So I took up the more. I guess it's the same like now. I don't know what I like the minute, but then I'm yes, you know, but in that Chicago, I'm going to go die. Then I don't go to Chicago. I'm a one day more.
si ya biko na mụ na Chidimma nọ ntada so biko na ọ bụ maka ese na-ajụ m na gwagwara agba anyị na-egbu because ese na-ajụ ma karịa n'ihe gbasara gị so na anyị mere karịa alajụ gbasara gị na ụmụ gị isi asapụta ihe ma ọma gị na ikwu okwu asa adịghị so ihe m na-akụ okwu maka na anyị mbe gị nọsọ na ọlọgwụgwụ okwe anyị jiri ahụ ịma ihe aka abịa so biko maka bịa m hụrụ gị biko a na-agwa n'ụlọ ovoko na-ekweteghị n'ụlọ na-ekweteghị nne ya na-emebiri onye anyị na-ekwu n'ihe gbasara iri ji okoko na anyị nọ obi dị m oyi ma ọ na-anọ m n'ala nna m anyị nwanụ nwaanyị bụ ndị na-represent n'ọkparịgbo ovoko ọkparịgbo ọgụ ugwu n'ovoko anyị nọ abịa na-represent n'ọkparịgbo ovoko bụ n'ọkparịgbo wee na-asị na ndị ụfọdụ amaghị na ha echighị ọkparịgbo n'ovoko bụ ha echi mana ọmụbere ọlatara ndị nna ọcha ma mgbochiri ha ekome na rada ụfọdụ si nọm na ekismas bụ ihe na-anata ụfọdụ anụmanụ kpebie nne ha na-anatakwa na ekismas na ụbọchị uke be ha na-alata o wee bụrụ na omenala mụrụ ndị ọga onye chefu omenala ya na ochefu obodo ya mee ka ọ dị na mụnwa na m kelechiri gị kene mgbe anyị na-agwa gị dịbịa bịara ememe ka anyị marụ na anyị nọ abịa n'ịghọta adịghị mana ọcha you collected yourself and appreciate that we are here so anyị na-anabata gị ọfụma dịka isi wee mee ka ndị ovoko makwanụ nwee ndị ovoko bụ n'ọkparịgbo bịarịbịa anọnye ya mee ihe nne na ha na-eme so na anyị na-asụ na ihe ọma eji maka a na-emenu omenala nna dịka ya dị na anyị ile ole oyi ka anyị na-afụ ma be mmene ihe ọma jikọ eso anyị n'ofu n'ofu tego ọzọ ka anyị na-afụ ejene shop anyị na ọ bụ ma anyị kpọnyere bụ na anyị reg ịghọta gị ya bụ na ka anyị na-ekwunu nkwa ntanma na ahụ ọzọ ya bụ aka ile ya karịa ahụ nwa oyi n'ala ovoko te n'ala ọkparịgbo mmemme nwa na nwa mbụ Oliver Ọmada onye umezọka ovoko ejeọna maọbụ anyị nọbụ ejeọna nọm na ovoko maọbụ ili nọm na ịma na ọ bụ egbukpo n'ama evurulawa n'obu mụnwa bụ onye ejeọna umezọka ejeọna so ndị ma ile nọ abịa bụ ndị ejeọna sọsọ onye mmemme na ya bụ onye mụrụ ada n'Agadagba 2025 n'ala ovoko Agadagba ike amechara onye mmadụ n'ụlọ akpọ n'Agadagba ovoko 2025 Agadagba Atiku ụmụgbaba onye mmadụ n'ike mbụ first onye gbara n'ike mbụ n'Agadagba ovoko 2025 n'Agadagba Abacha ihe nọ n'aba bụ esu abụọ na ofu ebule ofu esu nke onye gbara fest ofu esu
second. Ofu ebule ogone gbara third. Because Ezogidi dey kwalitere omenala na abụọ. Na ha na kwalitere omenala na abụọ na ile ejikọsiri support ụra ọ ga-adị ha n'ọdụ. Site n'ikike ọ gara mmasị m ekpughe shuni na ekpughe ebuleni ruo na ga ịgbara third. Na-eji ebuleni asị onye gbara jide ebuleni akilie na ija akari oni na ịbata voice ya bụ ha na ọdụdụ. Ị na-afụ na maja ọja jam mụ. Thank you. Ada alụrụ mechiri ụzọ bụ shift ebiko. Onye gbara second bụ Agadaba Atiku. Onye gbara second bụ Agadaba Atiku. Na anyị na ha adịghị over gift yo Atiku nga. Onye gbara onye nke mbụ Bola Abacha ahịa na mta ọzọ. Onye na-eche asị biko ka ndị ọzọ oge ọhụrụ ebe ahụ bụ oge a mechara abịaba Ya shift. aba mechara bụ ka oge bido oge a mechara bido